Ọzọ abụrụ onye nne na nna ya kpọgọrọ aha Kelechi, ajụọ gị aha gị pụtasị Kelly ọsọka, Kelly asọka, ọ tọrọ ụtọ n'ọnụ. Mana gịnị bụ Kelly? Kelly o menere gịnị? Nda ihe o menere. Kelechi, kelee Chineke, kelee ya n'ihi na ọ dị mma, n'ihi na ruo mgbe ebighị ebi ka ebere ya dị. Kelee Chineke. Ị na-akpọ dị aha gị ahụ ka ị na-akpọ aha gị ahụ ka ihe na-eme na ndụ gị. Ya mere, gị na-ele m, gị na-ekiri m n'ụbọchị taa, biko akpọbezila aha gị, kpọrụọ aha gị n'isi. Ana m agwa onwe m okwu, ana m agwakwa onwe m okwu. Aha m bụ Chibụzọ, ihe chi mere m onye. Aha na-atọgbu m atọgbu. Aha m ọzọ, aha m ji eme ejije bụ Ada Nganga. Aha na-atọkwa m, ọ na-atọgbukwa m atọgbu, n'ihi na ihe a bụ aha nna nna anyị ha